ụfọdụ gụrụ akwụkwọ enweghị ihe ha gụtara n'ime ụfọdụ gụkwara akwụkwọ ma bụrụ ihe ha bụ taa ụfọdụ bụ ndị nwere aka ọrụ mana enweghị ihe ha rụtara ụfọdụ bụkwa ndị rụkwara otu ọrụ ahụ ma arụta ihe ụfọdụ gbara mbọ mana enweghị ihe ha gbatara ụfọdụ gbakwara otu mbọ ahụ ma gbata ihe ya mere m ji na-ekwu sị n'agbanyeghị ihe ọbụla ị na-eme maọbụ ihe ọbụla ị na-arụ maọbụ ihe ọbụla ị na-eje maọbụ njem ọbụla ị na-eme rịọ amara amara bụ isi ije amara bụ isi ihe niile n'ihi na enwe ụfọdụ kụrụ aka n'otu ụzọ o mepeghị mmadụ ọzọ abịa kụkwa aka n'ụzọ ahụ emepe ya bụrụ n'ihi gịnị amara ya mere m ji agwa gị taa sị gị ihe ọbụla ị na-eme gbalịa tinye amara n'ime ya ị bụ nwa akwụkwọ tinye uchu rịọwa amara ị bụ onye aka ọrụ tinye uchu rịọwa amara ị bụ onye azụmahịa tinye uchu rịọwa amara ihe ọbụla ị na-eme gbalịa tinye uchu ka ị na-etinyekwa uchu gbalịa rịọ amara maka na amara bụ isi ihe niile amara bụ ejewe aghaghị na ndụ mmadụ pụtawa n'ezi mama dị na-eju Mudança.